atụle enwenye na mma Achuka onye n'ụwa atụle enwenye na mma nne m oke osi adị nne m oke osi adị ije n'ụwa bụ ahịa onye zụrụ oke ya ọnaba omibe echi dọbọ n'ụwa omibe echi dọbọ oji ọbọ ga-ana nne m oke osi ụwa bụ Achuka onye n'ụwa atụle enwenye na mma mana eziokwu na asị Achuka onye atụrụ ya na mmanụ Achuka onye n'ụwa atụle enwenye na mma omibe echi dọbọ n'ụwa nne m oke osi adị oji ọbọ ga-ana ọgwasị na ọbọgbogbo ibu ya ka ọ ga-agwana mana eziokwu nwanne ọbọgbogbo nyakwala ya na ndị tilo nụrụ ka ịba ya gbaga aba ya n'ime ya ndị gwọrọ ọgwụ ka anwụsịsị agbaga anwụsịsị ndị gbalụ nkata ka ịdakpu ụbaga adakpu n'ime ndị tọrọ ọgwụ n'okporo ụzọ ọgwụ ga-anwụkwa unu n'ụwa bụ Achuka ya n'ụwa atụle enwenye na mma omibe echi dọbọ n'ụwa nne m oke osi adị oji ọbọ ga-analele oji ọbọ ga-ana ije onye ji ọbọ na ọ ga-anala olu ije mmiri malụgo nwanne mmiri malụgo na nwe ya a na-azụ eze azụ isi gwelugo na-etu onye chinyela eze ga-echi onye chinyela eze ga-ejirila eze chụmụ ya na onye wee kwuo eze chi na-agbalọ na ọ bụ chi m na-agbalụ m onye chi ya elu ugo ya etuo mmadụ enu apụrụ ịnụ ya aja aja ụwa bụ Achuka ya n'ụwa atụle enwenye na mma onye gwọrọ ọgwụ ka nwụọ ị ga-anwụ onye gbalụ nkata ka nwụọ ị ga-anwụ onye chelu uche ka anyị dakwa ị ga-adachila anyị onye tili onuru ka anyị dakpuo ị ga-adakpu n'ime ya ọrụ anyị bụ mgbochi ụwa bụ Achuka onye n'ụwa atụle enwenye na mma ụfọdụ agwọghị ọgwụ debere ya mere okporo ụzọ arọ na-achọ ijuli ajụo ụfọdụ etigo onuru debe ka ndakpuo n'ime arọ na-achọ ijuli atụ ka ndị gbalụ nkata ka nwụọ arọ na-achọ ijuli atụ ụwa bụ Achuka ya n'ụwa atụle enwenye na mma okwu ngwala anya nna m onye mesi ibe m ibe meni onye meni ibe m ibe mekwenye tata okwu ngwala ọda nna m onye mesi ibe m ibe meni onye meni ibe m ibe mekwenye tata alụsị aja ana nwa bụ alụsị aja ana okwu ngwala ọgalide ọgba iwe ọgala ọgba onye mesi ibe m ibe meni onye meni ibe m ibe mekwenye okwu ngwala ọgalide ọgba okwu ngwala nne nwanyị asọmụ ịbụ nne mụrụ iwe nụ ahụ onye meni ibe m ibe meni onye mezi ibe m ibe mekwenye iwe ọgalide ọgba nne nwanyị daalụ nne mụrụ iwu nne mmiri na-eli nrụ a na-esiri m obongo nne m oge osi adị a na-ebu a na-egwu isi welu ugo na-etu onye chi mere eze ga-ejigide eze okwu gwara Chukwu oke mee mba na-ebo oke chi na-emeli okwu nne m oge osi adị Chukwu oke m oke chi na-emeli okwu onye mesi ibe m ibe meni onye meni ibe m ibe meni a na-esi igbo bongo agbalụza ndere iwe walụla agazelewa nne m oge osi adị
nne m oke osi okwu ngwala alụsị n'ikwule m alụsị agboro iji ogbu egwu okwu okoroko alụsị nji itulu ugbo nwe mmeli nne m oke osi adị iji ogbu egwu n'ụbụ ya alụsị ndị eme mmanwụ alụsị ndị itulu ugbo onye mesi ibe m ibe mmeni onye mmeni ibe m ibe mmeni ya olimbe mbe iji ogbu egwu na-eji ma ọghọ ya bụ alụsị ndị iru ada alụsị ndị iji igbo na nne m oke osi adị ụmụ azọghọ m ndụ alụsị ndị itulu ugo na alụsị akpọrọ nkụ ụka biko ngige ekwolu m ọnụ alụsị akpọrọ nkụ ụka biko ngige ekwolu m ọnụ ọkwa si na ebi na-enwere ọdụ ji ya na-atụle iji alụsị ndị itulu ugo nwe mmeri nkụ ụka biko nọrọ m ọgụ n'ụwa bụ achụkọ ya n'ụwa achụli anwe ya na mma ndị gbara nkata ka nwụọ iwe wanola a ga-agịrịwa ndị ma oge ozi adị agba aka esi agha omibe eji dọbọ n'ụwa oju ọbọ ga-ana isigwe elu ugwu n'etu isigwe elu ugwu n'etu ife nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adọ nwa bụ egwu si na mmiri bịa egwu ji durugo nwe mmeri duto my lucky star eji ebolomi ọkwa na my lucky star eji elosi mmiri nwa bụ egwu nneti eji ebolomi ụwa bụ achụkọ ya n'ụwa achụli anwe ya na mma egwe mana ezogbu ido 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 ice achụkọ ya n'ụwa achụli anwe ya na mma mana ezogbu anyị ga-eje ọrịa m ekiti ka abịa anyị ekele ezi ọyị m eze Jude obi ọrọ ya ekwe ọrịa m etiti odogwuna mos ike n'india na-ekele ya egwu ji bịa bụ nwa bụ achụkọ ya n'ụwa achụli ya na mma Jude obi ọrịa anọ Jude obi ọrịa anọ Jude obi ọrịa odogwu obi ọrịa nwa onye ekwe isi bụ elu ugo na-etu ugo Jude obi ọrịa nwanne oji moto m ọgọ nọ oji moto m ọgọ nwanne Jude obi ọrịa nọ ugochi mele eze na nwa achụkọ ya n'ụwa nwachi mele eze na nna m a na-eburu a na-ebu isi bụ elu ugo ndị gbalụ nkata ka ị nwụọ rọda na uvele emegbugobe ndị tiri onunu ka ị dakpuo batabugo n'ime ndị gbalụ nkata ka ị nwụọ ọnwụ ga-egbusibe achụkọ ya n'ụwa achụli anwe ya na mma ochi moto ma ọgọ nụa Jude ogbora nwanne ugochi mere eze n'india nwachi mere eze na nam onye ọrịa m ofe nwanne m Jude ogbora bụ kalịcha kalịcha ibe nyele mmadụ omume Jude ogbora emegolu mbịa ochi moto ma ọgọ dalụ ochi moto ma ọgọ nụa Jude ogbora ụwa bụ achụkọ ya n'ụwa achụli anwe ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa achụli anwe ya na mma eze Jude ọrịa isi bụ elu ugo na-etu nwachi mere eze na nna mgbochi mere eze n'india
ọnọdụ ka ebu abụ onye chimele eze ga-echirila eze chimele ka ọ bụrụ ị ga-echirila eze gbachimele eze na nna m judo obodo bụ kalịka kalịsa ochimoto mọgọ nwanne m ochimoto mọgọ nụa judo obodo daalụ isikwa elugo anụ nwere obi nwanne m ga na-ebere agwa ozi iwe ndị n'ụlọ na a ga-adịrịwa judu nwanne m echiche ndị ile a ga-azị ya na-egbalụ kata ka ịnwụọ na asidenti ezie nụ na ọ bụ na nkịtị judu oge ọra bụ mmanwụ na ya na-egbalụ kata ka ịnwụọ na asidenti iwe nwere ụlọ a ga-adịrịwa judu oge ọra ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma ese judu obi ọra esi ka nkenele gị ogbuebi obi ọra onye ekwe okomu ị na-azụ ahịa oji ewu eme ọgwa gị bụ ebuche mmadụ mkpokolo anam niile ogbuebi obi ọra onye ekwe anyị sịrị ụwa bụ achụkọ ya n'ụwa chụli anya na mmanụ isi igwe elu ugo ga-eturu ilu ugo chi kele ka oturu ugo onye chimele eze ga-abụ eze chukwu kele ka ọ bụrụ judo obi ọrịa na-alụ ọlụ ebe isi nweta oge mee ka chineke kwụọ ụgwọ ya ọfọngọrụ judo obi ọrịa nwanne m ọgwa na-eti okwu eli ọgwụ onye chụlụ aja ga-analụ ngozi amali mere m bụ mmanwụ ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma eze judo bọrọ landlord ọra n'etiti n'ogwu na site ọ ga-ala gwuo na nkwo a sị maka onye mbụ ọ bụrụ ibe nna gị mere ọkwa nke mmadụ mere n'aka ya aka na-eji ụgwọ ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma eze judo bọrọ aje kenekwalụ gị onye kwere obi ọrụ judo rịpọta ugochi mere eze anọ a onye kwere obi orodo nwachi mere eze na nna m onye ọ ga-adịle mma o mmadụ onye okwuji osiri o ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma onye kwere obi orodo nwachi mere eze n'indi ahụ ya bụ ọmaba ịkpọta ịkpọta obi orodo obi oro onye ekwe onye ọrịa ma ọ gadalụ ọlụ ụwa bụ achụkọ ya n'ụwa ahụ achụli ya nwere na mma isi igwe elu ugboro etu ekwe nwanne echu n'osobio ya bụ rele n'ego nwachimele ụwa bụ achụkọ onye n'ụwa ahụ achụli ya nwere na mma ya ndị gbalụ nkata ka anyị nwụọ odogwu baga anwụchila ya ọnwụ ahụ ndị tiri onunu ka anyị dakpuo baga adakpuo n'ime ụwa bụ achụkọ onye n'ụwa ahụ achụli ya nwere na mma ụtọ m uchu na-eso obi ọdụ onye mara elu ekele gị ọkara obi dị ọcha onye nwere mmadụ kasị akasị onye nwere mmadụ ka onye nwere ego ụwa bụ achụkọ ya n'ụwa ahụ achụli ya nwere na mma ugochi malaza na nwa onye a ji bido egwu a judo obi ọra nwanne m eze ju dọbụ mọni ochi moto mọgọ nwanne m judo obi ọra n'ọrụ ndị gbalị nkata kpasịgọ ezie nụ n'ọbụ na nkịtị ihe
walo la ga zele wa o do ro wa juru double money eju odogun olego lu ego oga alawe lo bi sale judo do oga alawe lo bi sale judo do oga alawe lo bi sale judo do wo ba Achuka yen no wa o atụli enwe nye na mma Odumaka Chinedu Agwala ọnụ ọra mana ezogbu stamina mekere gị odogwuna mmosu nke na Lagos steeti Ugochi Malaza na Namu ọnụọma mụ Chinedu Chiedu Agwala ọnụ ala stamina ke na-aza nwachi Malaza na Namu odogwuna mmosu onye ọrịa m ọbenụa ike na Lagos steeti nwachi Malaza na nwa ọya ka Chinedu ibu oji erie m ọgụ odogwu ji eri nwere na maka nwachi Malaza nụa onye agha abada Chiedu Agwala ọnụ a nwachi Malaza gbalịrị onye ọ ga-adịrị mma mmadụ emegburu ozi ya Achuka ya n'ụwa o atụli anwa ya la mma Chiedu Agwala ọnụ ọra onye ajibi egwu na Lagos steeti itikwere mụ na ndị egwu onye ose dị mma ọ na-ezokwu Ugochi Malaza na nwa ajewele kena sirili onowu nwa Chidokwu oke mmanwụ ụwa bụ Achuka ihe n'ụwa o atụli enwe nye na mma sirili onowu nwa Chidokwu onye ọra m ọgọ gbalịwa egwu ụwa bụ Achuka ihe n'ụwa o atụli enwe nye na mma onowu Chidokwu ọrịa m etiti onye na-eme ụwa ya asị na ọ gara asị na gị na Chidi dị na mma n'ụwa nwachi Malaza gị na chi gị dị na mma o sirili onowu ka ji ekele otu n'ụwa bụ Achuka ya n'ụwa o atụli enwe nye na mma onowu nke na Lagos steeti mekele yi Ugochi Malaza na Namu sirili onowu oke mmanwụ onowu nwa Chidokwu ọnụ ugwu nje egwu eligogwani ndị gwọrọ ọgwụ ka anyị nwụọ ọ ga-anwụchila anyị ụwa bụ Achuka ya n'ụwa o atụli enwe nye na mma kedu maka Chibuko Nwarinze Baba Chemba na Lagos steeti mekere ya Chibuko Nwarinze daalụ ọrụ nwachi Malaza na Lagos steeti Chibuko Nwarinze nụa nwachi Malaza nụa Chibuko Nwarinze kedu maka ile butiki mekere ya Ugochi Malaza na Namu Ugochi Malaza na nwa onye ọmụda ekwe ọbadigbo ile odogwu ile butiki nwachi Malaza ụwa bụ Achuka ya n'ụwa o atụli enwe nye na mma ka njekere Williams Nwaju Ọjị Agosi Obuome izizi na Namu odogwu na South Africa ọnụ na-egwulu enwelu m Igbo hope and abroad ụwa bụ Achuka ya n'ụwa o atụli enwe nye na mma
nenu William Nwachukwu gochi meleze na mama ọjà gozili okwu ome wachi meleze na south onye ọ ga-adịrị mma mmadụ elu okwu osimiri ọnụ na-ekwuli ọnụ ị na-ekwuli Igbo ọnụ na-ekwuli Igbo na uli Nwachukwu isigwe elu ugo na-etu isigwe elu ugo na-etu ọnụma Williams na-alụ ọlụ onye nwere mmadụ kasị agazi onye nwere mmadụ onye nwere ego ọnụma Willie Nwachukwu onume ekele gị ọjà goziri okwu mme odogwu na South ike na South Africa nwachimeleze nwa oji 100 demok chugozie gị kedu maka ọbasi Obiora dike akọ na Obieze one of mgbe enwere m anam ike na South Africa Ugochi meleze nwa Ugochi meleze na nwa Ọgọst na Obiora wachi meleze na South ike akọ na Obieze na-alụ ọlụ onye nwere mmadụ kasị akasị isigwe elu ugo na-etu isigwe elu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị ike akọ na Obieze ibe nwere ebe ọ na-adị mmiri nwere ebe ọ na-adị ike akọ na Obieze ibe nwere ebe ọ na-adị ụwa bụ Achụka ya n'ụwa omibe ji dọbọ n'ụwa omibe ji dọbọ n'ụwa ọkwasị na oju ọbụla na ezie na ọbọgbogbo ibu ihe ka ọ ga-agwa na kacha enwere ekene ka nkene nnapụ nwe gbanụgwọ na mgbewelu m anamụ aka alatụ Igbo transfọma igwe nyere ọkụ na Thailand ekele yi Ugochi meleze na nna m Ugochi meleze na nwa onye ọma nna m dodo alụ ọlụ nna m do wee gbanụgọ wachi meleze nwa isigwe elu ugo na-etu isigwe elu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị onye ọma nna m dodo alụ ọlụ nna m onwe gbanụgọ wachi meleze gaba n'iru aka nyere ọkụ na Thailand igwe nyere ọkụ na Thailand ụwa bụ Achụka ya n'ụwa Achụlia nwenyela mma ụwa bụ Achụka ya n'ụwa Achụlia nwenyela mma nna m ọ na-ntị adịkwa atalị atụ n'anya ọya ka chi na-ego chiedu nwa bụ ọnụma nwa bụ nwanne Ubio ibu akụ enwe ebe ọ dị ọya ka mụ chi na-ego ọya ka chi na-ego nwanne ngesi n'Ubio ibe nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adọ adọ ọnụma chi elu isigwe elu ugo na-etu isigwe elu ugo na-etu ekele agwa enwe ebe ọ dị na mgbe enwere m anam oyiwel na India igwe bụ sa ọgara obi dị ọcha ọya ka m chi na-ego igwe bụ sak daalụ ọnụọma igwe bụ sak ọchị meleze igwe ochimote mọgọ nụa ochimote mọgọ daalụ ọnụọma chi na-ego nwagolu moto bunye nne ya odogwugolu moto bụ egwu nwanne ya ka mụ chi na-ego igwe ime Ugochi meleze na nwa igwe bụ sak na Delta steeti
ibe nwere bọla isi gwelu godi Achuka onye n'ụwa o atụli anwe ya na mma kedu maka anagwa ọgọ papa starboy ọnụ kwuru doge bụ mma na mụ enwere m anam ike na idea onye oge adịle mma mmadụ enu egwu ice onye oge adịle mma mmadụ enu egwu n'enu ezi ọhịa mụ ibu anagwa ọkụ ọnụ ugwuru ji egwu eligo onye ọma papa starboy mgbochi mere eze n'india ụwa bụ Achuka onye n'ụwa o atụli anwe ya na mma Anjekene Basil Abat nnoche mekene gị isi gwelu ugodetu isi gwelu ugodetu n'ụwa bụ Achuka onye n'ụwa o atụli anwe ya na mma Basil Abat nụa odogwu Abat n'ọba ike na Lagos steeti biko gị kenelu mụ ọgwụ eju ọbọ na meke machimeleze na Lagos steeti ọgwụ eju ọbọ na eke ọchịla ọzọ n'ikorodu onume ekele gị isi gwelu ugo na-etu egwu ga na-azị mmịasa ka nje kene nwanne m Ugochimeleze na nna m onye chọrọ m anagwa ọkafọ aka odetik bi Nwachimeleze na nna m onye chọrọ nwa na-ekwe nwanne gwa ọka aka Ugochimeleze n'India isi gwelu ugoli Achuka onye n'ụwa o atụli anwe ya na mma Nwachimeleze na nna m onye chọrọ nwa na-ekwe nwoke afọ daalụ Ugochimeleze n'India otetik bigi daalụ ọlụ landlord ka ebu abụ Nwachimeleze na nna m Ugochimeleze n'India isi gwelu ugo na-etu isi gwelu ugo na-etu onye ọma bụ onye achọrọ m nwanne nwoke ahụ otetik bi odogwu ọ ga-alụ n'elu ebe eji elu ndị anụ a ebe eji elu mba n'India onye ọ ga-adịrị mma mmadụ elu ebido ozinye onye ọma bụ otetik onye achọrọ m anagwa ọka aka aka otetik bi esi ka nkenele gị ezi oliakụ efe ọma onye chọrọ m anagwa ọka afọ atụsọchie ya bụ ọma obi dị ya ezi ogele bụ ụlọ onye oge adịle mma na mma nwaanyị bụ dị nnụrụ ya nne m oge o si adị ife ya bụ efe ọma nwunye onye chọrọ m ezi ogele bụ ụlọ mebe nlecha inwere ibe eji eme nlecha at choice dị ya obi dị ya onye chọrọ m si ka nkene gị ama nwaanyị bụ dị n'ụlọ ya na nkịta nwere ndidi na atọ kpụsiri ike isi gwelu ugo na-etu isi gwelu ugo na-etu ka nje nwere egwu nwe ekene nụ ya bụ onye achọna m nwee elesi agwa ọrụ Ugochimeleze na nna m onye ma bụ onye achọna m elesi agwa ọrụ aka John property Ugochimeleze na nna m John the property Nwachimeleze n'India ọchụ akwụkwọ onye ahụ ada nne m oge o si adị Achuka onye n'ụwa o atụli anwe ya na mma Achuka onye n'ụwa o atụli anwe ya na mma achọrọ m eles agba ọrụ aka John the property esi ka nkenele gị ezi oliakụ gị
Nneka Onye chọrọ m mekeni ya kedu maka ejike Paul nnalo ọwala kọtụwa na mmịata anam mekene yi ọpotetiks na kenuno nwachibeleze na anam igbu ejike Paul ugochimeleze na anam nwanna lụọ wala o kọtụwa na mmịata anam kaje wele kena ife nwele bụ na adị ife nwele bụ na adị adị onye ọma lọ ijus onye oge adịlị mma ya bụ alọị George nwa George mmachi Chimeleze na nna m alọị George mmachi ya ọ bụrụ ọka na mmịata obodo eze esu ọka nkene ezi oli akụ gị Ọlụchukwu alọị isigwe elu ugoro etu isigwe elu ugoro etu onye ọma alọị George ịbụ ọgwụlọ ọka Chimeleze na nna m ọgwụlọ ọka lesia Achuka onye n'ụwa o Atụli awa ya na mma kedu maka Sali George machie nwata anaghị eze ochie na mmịata obodo isigwe elu ugo na-etu ọnụma Stanley daalụ Stanley George nwa George mmachie isigwe elu ugo na-etu ọnụ ọ ga-adịrị mma mmadụ onye okwuji ozi n'ihu esukwa ka m kelele gị ezi oriakụ gị Ọlụchukwu Stanley machie ezi ogele bụ ụlọ Ugochimeleze na nna m Ugochimeleze na nwa ezi ogele bụ ụlọ Ọlụchukwu isigwe elu ugoro etu isigwe elu ugoro etu kedu maka Chukwudi ụdalọ agwa ọlụ chus mekele gị kedu maka ezi oli akụ gị Chioma chus ya mekele yi na mmịata obodo eze Ugochimeleze na nna m Ugochimeleze onye Chimeleze ga-echie onye Chimeleze ga-echirila eze Chukwudi ụdalọ onye oge adịlị mma ụdalọ ọnwa bụ ọlụ chusu na alụgosi onye Chimeleze ga-echirila eze ezigbo dị na Chioma chusu onye obodo eze mekele yi ife nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-ada adụ Ugochimeleze ndị Chimeleze babụla eze Achuka onye n'ụwa ahụ Atụli awa ya na mma kedu maka ọfọma nwasa ụyọba igwe ebube mmụọ nsọ na mmịata na m ya chọrọ m nwana kwesị na nkene unu akwụti megene gị isigwe elu ugo na-etu isigwe elu ugo ọfọma nwasọ ime nwasọ yọba igwe ebube n'ọsọ Chimeleze na nna onye obodo eze gbalịrị egwu kantị egwu onume ekele ihe kedu maka Kenneth agwaọlụ Injinia Ken esuwa ka nkene Mrs. Onyechukwu Ken agwaọlụ ezi ogele bụ ụlọ isigwe elu ugo ga-etulili isigwe elu ugo ife nwere ebe ọ na-adị Injinia Ken Kenneth ezi ohe Chimeleze nwanne odigbo eme ya bụ odigbo ahụ ọlụ kaptịn ezi ohe
Machimeleze captain onye ọ ga-adịrị mma mmadụ elu egwuregwu captain biko oge kere Sunday nwa ahụ ọrụ ya bụ mgbọrọgwụ ego Machimeleze na Nnam onye ọma mgbọrọgwụ ego onye na-egwu elu ya mee ka na-egwele n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma isi gwa elu ugoro etu isi gwa elu ugoro etu kedu maka Amechi John biko big ekele gị ezi nwere mmịata obodo eze Chimeleze na Nnam oyi aka ma Amechi John biko biko n'ogo Machimeleze na Lungosi onye ọ ga-adịrị mma mmadụ elu egwuregwu biko esi ka nkenere oge eziokwu Rechos ekene ya kenekwa Cyprian Udeze aka Akuololobi na India landlord ga-ebukwazi isi gwa elu ugo na-etu ife nwere ebe ọ na-adị Cyprian Udeze aka Akuololobi n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma ka nkenekwe Mrs. Ijeọma Cyprian Udeze osodiema ezigbo nne Chinechere m ekele yi isikwa na nwaanyị na-edozi obi isi gwa elu ugo na-etu ife nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-ada ife nwere ebe ọ na-adị Cyprian Udeze na-alụ ọlụ onye ọma Akuololobi ike n'obodo oyibo Chimeleze na Nnam Chimeleze gbalịwa ego ka nwụli ego isi gwa elu ugo na-etu kedu maka Aloyi Chiweze anja ewa ka nkenekwa odozi akụkụ Chukwu Aloyi Chiweze na mmịaka obodo Chimeleze Aloyi Chus Machiweze nwanda Machimeleze gbalịwa ego onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu achụkọ ya n'ụwa ahụ achụli anwe ya na mma kedu maka Bright Ọsọndụ aka Agaracha must come back odogwu na Imo State authentic beats na kenege isi gwa elu ugo na-etu ife nwere ebe ọ na-adị onye ọma Bright Ọsọndụ na-alụ onye ọma Bright Ọsọndụ na-alụ Agaracha must come back ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma o ka nkenekwe Fidelis Peter Agwaọlụ Kpakpando Amụọbagụ mekene yi iwe nwere ebe ọ na-adị onye ọma firi ebe Kpakpando kedu maka Daniel obi atụrụ ọnụube nwezu oyibo Daniel nwezu oyibo isigwe elugo Daniel nwezu oyibo isigwe elugo na-etu ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma ezigbo di ma ọmọ ọ ga-adịrị gị na mma onye
na-ewelu mmadụ kasị akasị o na ndị olu nwezu oyibo iwe niile olola a ga-azịrị ewa isi gwelu bụ itu ya a na-aza eze azụ onye chimele ezere chi eze isi gwelu bụ ọ na-achọ ya achọ ido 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 wes Achuka ya n'ụwa o Achụlia nwenye na mma Achuka ya n'ụwa o Achụlia nwenye na mma ụwa bụ Achuka ya n'ụwa o Achụlia nwenye na mma Achụlia nwenye na mma ụwa bụ Achuka ya n'ụwa o Achụlia nwenye na mma isi gwelu ugboro etu isi gwelu ugboro etu tani wezo oyibo esi ka nkelele ezi ọga gị sa filiba eze ruo eze okoye